Ọ dị ka mgbe nke nọ na Naịjirịa, so n'ime obodo na-agafe, ndị mmadụ fụ na-eti Sanko bịa kpaa ya amụ, Sanko bịa kpaa ya amụ, eze mmụọ bịa kpaa ya amụ, Sanko bịa kpaa ya amụ, Sanko bịa kpaa ya amụ. So o nwere one girl n'ebe ahụ, big girl a na-agwa gị ya, o si Amerịka wee bata. Na Amerịka ka a mụrụ ya. O wee jụọ ndị nye na ya na wee sị ekiri ya na-ekwu, asị ya bịa kpaa ya amụ, na ihe ọ pụtara n'oyibo bụ come and make us laugh. Ndị mmadụ a na-etikọ Sanko bịa kpaa ya amụ, Sanko bịa kpaa ya amụ. The girl ebido nke na-eti, were amụnye the girl na-eti, the girl a na-eti Sanko bịa kpaa ya amụ, bịa kpaa ya amụ. Ndị be ha wee speed ozugbo kwuchidi ya aka n'ọnụ. Ndị be ha wee speed ozugbo kwuchidi ya aka n'ọnụ. Mụnwa na onwe ndị zoo onye alụmanụ eche na ebe a nke obe o nkwe one small boy n'ebe a na-awa nke nweta nkụ nwa na-awa. Ọ gafe ọsị the boy nna ajisi ike, ọ gafe ọsị ya nna ajisi ike. Ọ jụkwa ọzọ sị kedu ihe a na-ekwu, asị ya nna ajisi ike bụ well done n'oyibo. Ọsị oke ọ gafewekwa nya ka o mekwa na isi ugbo ote gị isi ugbo gụbara ya agụụ a na-amụ aka ekpe na nka. Oluo sị the boy nna jisi ike, nna jisi ike. Obere nwa ewe ewe ozugbo sị ya waka gị ebe ahụ ụmụnna gị jisi ike. Iwe wee the boy. Ịmago the American, the girl si America wee bata chena waka a chịrị ya na a na-eferi ya bye bye, ya a na-eferi ya aka n'ọnụ thank you. Ọ sị the boy you are welcome. Nwanne chọọchị agbasa. It's a voice Sanko FM all the way from Los Angeles, California, USA. Eze mmụọ.